ka ndowe ngwongwo mmadụ ọbụla malite niile ka ndowe nso biko nụ enwere okwu mma aka tupu nkwuwe onori obodo Ọnịcha o mgbe ị wetara ezuru ọnụ ka ị na-aga ọjị ezuru wee kwuo okwu ya ịwa na-ajụ na ezuru ejizuzo ejizu ma ọ kasịkwa m obi so nwa sị gị na m na-ekwu okwu maka na ife anyị bi ebe a taa bụ mmụta. Abụ m Uche Nworah, abụ m ezi udo n'Enugwu ukwu. Eso m na ndị na-eso achị obodo na-akwụrụ n'igwe anyị n'Enugwu ukwu echi m echi. Ị na-abụ na-abụ mgbe ma na m abụrụ obere mmadụ. Ị na-anya na akwụkwọ eke ị ga-afụ ebe mụ na agba ogiri kwụ na onyonyo ọkwa ifolia elu mgbe agba ogiri a ga-abịa ebe a taa ya mere m ji wee welụ onyonyo wee tinye nke m aka etinyewe nke igwe be anyị nọ nrụzie mụ na ebebe biko onye o besalụ na ya napụta m n'aka ya elu m agba ogiri a ga-abịa taa maka ọnọ mba mbụ ya ka anyị nọ nsị ka m kwụnyela agba ogiri wee were onyonyo mụ na ya tinye adị ịmụ na ọnwụ na m awụ chizuru echizu agba ogiri anyị ekwe ka mụ na ya kpụkọ m egwuregwu mmemme wee chie enyo so ọkwa nke a asago gị mana ife m ji egbugbo bụ ka esi kụziere anyị mgbe anyị na ndị nri si eme ịma na tupu echiwe eze n'ala Igbo nna mụtalụ nna nne m bụ nna mụtalụ nna nne m nna nne m bụ ife a na-akpọ Warrant Chief n'Enugwu ukwu so o so wee chi eze. Ịma na Igbo a na-abụ echi eze erido nne mpaghara ebe a na-echi eze so ka esi wee kụziela anyị bụ na ọ bụ na a na-aga ọjị n'ala Igbo ndị na-achịba obodo bụ ndị ọzọ na ndị nze mgbe gboo o dipendị nke ndị obodo na-eme ma ọ bụ ndị ọba o dipendị mpaghara ebe isi mgbe enwebere ihe dịka igwe mana Ọnịcha nwere igwe gboo Ọnịcha nwere eze gboo mana Enugwu ukwu nwere onye ezi izizi ndị Enugwu ukwu nwere igwe osite agwụ na nwụrụ anwụ ọ ka nwụrụ ụbọchị ya ị na-achịzi onwe gị tupu osite agwụ na anwụọ ka ndị na-achịzi na nwere ndị na-achịni ọzọ ndị ọzọ na ndị nze bụ ndị na-eme ihe omenala na ihe obodo awabaza emechaa ndị ọcha wee abata wee weta Warrant Chief ihe a kọrọ anyị na ndị nri na ndị Igbo chiri echichi dịka ije na akwụkwọ nsọ na ha bụ ndị etelụ mmanụ ka esi nwee ndị fada ga-aghọta asụ na Leviticus na ha na-eche ụkọchukwu so na onye Igbo a na-aga ọjị iwu ejiri eme okpu dị ya n'isi olulu ya anaghị ewepụ okpu mana ka anyị si wee ghọta bụ na nkata gị na Chukwu gị olu gị na mmụọ gị ọ bụrụ na ichee na onwe onye ọ ga-abụ iwepụ okpu odulu onye ahụ dubia na njọ iwepụrụ ya okpu ọkwa ebe m ji wepụ okpu ihe mụ na Chukwu mkpete mana ọ bụrụ na ntị igwe okpu n'isi iwu ejire m ọkwa nkọwa nke izizi ka anyị na-agakwa n'iru. Biko nụ amara nkeji one ka m nwee iji wee kwuo okwu a ka m nwee mmadụ ka m ga-esi wee bịa ịchafụ ka onye na-ahazi ihe bịa nso biko nkeji one ka m nwee just kwuo 30 minutes ok daalụnụ biko isiokwu m chọrọ ikwu taa dịka ndị ụlọ ọrụ na-eme ife onyonyo a na-akpọ Sapiensia fakpọrọ ya Igbo Renaissance and Identity between the media and the rest of us. Ntapịa ya n'okwu Igbo ọpụta Igbo anyị nwabụ ndị Igbo ka anyị ga-esi waa bọnitekwa malitekwa mụgharịa onwe anyị and sorry gbaalụnụ na nke ọkwasa ofu a ka ndago gbaalụnụ m ihe gbasara ndị Igbo ka ndị Igbo ga-esikwa bido gawa n'iru ọzọ na ife gbasara ife eji malụ ndị Igbo njirimara ndị Igbo nke ezi ọrụ dịịrị ndị na-agbasa ozi na ndị Igbo iji wee mee ka ife a na-aga ọfụma ọ ka nsi watapịa n'okwu Igbo so sorry ka anyị na-aga n'iru na nke mbụ ka nkọwakane ebe okwu a ndị ọcha na-akpọ nkọwa m gbasara ife a na-akpọ Renaissance ka m ga-esi fụ ya dịka mgbanwe ndị mgbanwe obodo ife merụ bụ na o nwere mgbe gara aga ndị ọcha ji wee megide wee tụpụta alo na kafa si ebi ndụ adịrọ mma na o kwesịrị ka fa gbanwee
ma echiche maka fa si alụ ụlọ maka fa si eme ife gbasara ịchụ ego maka fa si eme ife niile gbasara ụfa ọnya ka eji wee bido wee nwewe mgbanwe na ndụ ndị ọcha anọkwenye ka ndị otu ụlọ ọrụ Sapiensia bido taa wee na-ekwu sị na olugo mgbe ndị Igbo ga-ebido wee chebe echiche wee amalụ ka ndị Igbo ga-esi wee mee gịnị wee nwee mgbanwe wee bido n'isi ka amazalụ ulu kwa ife ndị na-agbasa ozi na anyị nwabụ ndị Igbo ga-eme ka o wee na-aga n'iru. Ị na-anya n'ife ekwuru akpọgasịrị afa ife nya bụ mgbanwe metụta onwe nke metụta na ife gbasara ụlọ a na-alụ alụ nke gbasa omume a na-eme na ife ndị ọzọ gasị mana tupu anyị gabakwa n'iru na nke ahụ ka anyị kọwaka njuke na onwe anyị kedu onye wee onye Igbo kedu ndị wụ ndị Igbo dịka akwụkwọ anyị tụlegasịrị si wee kọwala anyị ndị Igbo a na-ekwukwana ile anya ife a na-akpọ mpaghara ọwụwa anyanwụ anyị nwasị na ọwụwa anyanwụ abịa gụta steeti ise kedu steeti ise a Anambra, Imo, Abia, Ebonyi na Enugu kama na enwekwara ụfọ ndị ọzọ a na-ekwukwa dịka ndị mmelụ ntụle anyị na-eyasigara anya si wee kwu na enwekwa mpaghara Delta steeti sokwa na ya ijekwa anya ka esi wee kwu asị na enwekwa mpaghara Rivers sokwa na ya onwe ndị na-enyochakwa wa na-ekwu na enwekwa mpaghara ebe Akwa Ibom ma Cross River dịcha n'ime ya nke ahụ n'ime obodo Naijiria mana apụzi ya apụọ enwekwa obodo ndị ọzọ agịrị Cameroon agịrị Gabon agịrị Equatorial Guinea ma gụzikwa obodo ndị ọzọ dịgasị iche iche ebe ndị Igbo bigasị na inezi anya n'ife a na-ekwu achịkọta ya ọnụ asị na ndị Igbo enwere ma ndị Igbo nọ n'ụlọ ma Igbo nọ n'ezi na fadị ndị 40 ịma na ahụ m onye nkụzi nọ a na-akụzi a na-ajụ o nwere nwa agbọghọ nọ n'iru m asị m nde 40 kedu ihe ọ pụtara n'okwu oyibo ajụrọ m unu o nwere onye na-ajụ asị m nde 40 ka ife ọ pụtara n'okwu oyibo ka ife ọ pụtara anụrụ m ife ikwu 40 million ka ọrụ na aka nya bụ na okwu anyị na-ekwu taa bụ okwu gbasalụ ndị Igbo nọ n'ụlọ na Igbo nọ n'ezi na ọ pụtara nde 40 biko n'ime ndị 40 a na-ekwu asị na ndị 30 bi na be anyị ndị 10 nọ na mba okwu anyị na-ekwu taa gbasalụ mmadụ niile ka anyị na-agakwa n'iru a wee na-ekwu na ebe ndị ọcha nọgide tụpụta echiche na orugo mgbe a ga-agbanwe emume ka a si eme omume na ọ dịkwa mma na anyị gbanwe ndị Igbo bidokwa n'ebe anya n'ụdị ife a o nwere ife ndị ọcha na-akpọ WhatsApp unu mara WhatsApp o nwere otu nọ n'ime WhatsApp ọ bịa na-akpa na-atụle ka obodo ga-esi dị mma mana enwere ofu onye otu anyị n'ime otu ahụ ọ nọgidekwa ọsị anyị na ife niile anyị na-akpa ebe a dịchakwa mma mana ọ ma-enwe isi ọ bụ na anyị echere ka anyị ga-esi wee gbanwee omume anyị dịka ndị Igbo ka anyị si eme ife ka anyị si enedo obodo anyị anya ka anyị si asụ asụsụ ka anyị si enye ekike na ife ndị ọzọ nya bụ nke ndị ọcha na-akpọ values cultural values ndị Igbo nya bụ na ọ ka mma na ibido na-enyekwa anya n'ife gbasara ịgbanwe ka anyị si eme ife mgbe were okwu nwoke a wee mere ife mgbe m na-eme ntụle mgbe jee fụ aka na-achị Anambra steeti mbụ Prọfesọ Soludo Chale Nwa Mgbafọ o nwere nkwa okwelu ndị Anambra unu nene akwụkwọ o ji wee bata nke ọ kpọrọ Solution Manifesto ọ lụtụkwara aka na nyawu ife dịka ife a ga-agbanwe n'ọchịchị ya kedu ife dị ife ahụ ka mgbanye atapịa ya n'Igbo ọ sị na ife a ga-enenyekwa anya n'oge ọchịchị ya bụ ife gbasalụ ka ndị Igbo ife ji mara anyị mgbe gboo wee ikwu eziokwu nke ndị ọcha na-akpọ integrity ife ji mara anyị ịgba mbọ nke a na-akpọ hard work ife ji mara anyị competition nya bụ asịrọ gị nwewe anya ọkụ kama na ya na-anọ n'ụlọ na-alarụ ụla ibe ịmalụ nke ọnwa anọ ọcha na-eme ịmamụ nke a ka ị ga-eje mewe ọja bụ competition enwere ife na-aza compassion inwe obi ebere na nke a na-akpọzi morality ka ife bụ morality
nya ịbịa mmanụ nke bụ eziokwu na-eme ya, ịmara ezigbo omume ị na-eme ya. Ka unu wafụ na ife anyị na-ekwu na gọọmenti na onwe ya, ọ dịkwa gọọmenti n'uche na onye ọbụla ekwetago na nsogbu dị, kedu ife anyị ga-emezi maka ya? A wee na-aga, kedu ife ma o ji wee dị mkpa na ndị Igbo gbanwere? Anyị bịa a na-ekwu okwu mgbe gboo, anyị na-elote mgbe mmadụ dịka Nnamdi Azikiwe Owelu Ọnịcha, anyị na-elote mgbe mmadụ dịka Michael Ọkpara MI Power, anyị na-elote mgbe mmadụ dịka Sam Mbakwe a na-akpọ ya Dee Sam, na ndị ọzọ kasị dị iche iche. Ife a bụ ma eze Dr. Kani Ibiam a na-akpọ eze ogo Nwana. Ife a bụ ndị Igbo ji bili mgbe gboo na-aga, anyị cheta ha mgbe anyị na-aga, anyị si otu adowecha aka. Gịnị meziri na kịta? Ka ihe meziri kịta ndị kịta? So ife anyị na-ekwu na mgbanwe omume a bido bọgasịwe onwe anyị mewe ife ọfụma, ọ ga-emekwa anyị wee bibe ndụ ka ndị gboo akpọrọ afa si wee bi ndụ, alfa biri ndụ ọfụma. Ka anyị na-aga n'iru, achọrọ m ka m lụtụ aka n'ife gbasara n'oyibo Igbo identity. Kedu ife bụ identity? Ejiri mara ndị Igbo. Kedu ife ọ ga-afụ onye Igbo mee efu ya ịmanụ na onye a bụ onye Igbo? Na-eme anya wee fụ nnukwu ụkọchukwu anyị nọ ebe a. Mgbe mụ na-ebido tọba, mgbe m nọ na Anambra Broadcasting Service, ụkọchukwu mgbe a emere nkotie ọba na-afụrụ anyị ọdụ na steshọn, mana mụnwa nọmba 1 fan ya, onye izizi ana m akwado n'ihe ọbụla ọ na-eme. Ụkọchukwu asị ihe omenala Igbo dịrị gboo wee dịbe anyị n'obi, anyị wee sị na anyị ga-eme. Kedu ajụjụ a na-ajụ? Kedu ife ọ ga-abụ ife onye Igbo? Iwe asị na-ekwe onye a nwoke a wee onye Igbo, o si na ekike, ka o si na nri a na-eli, ka o si na omume, ka o si na agwa, ka o si na ọlụ anyị na-alụ. Ka anyị na-ekere anya, kedu ife bụ ife ahụ a ga-agba afụ? Ọ bụrụ na ọnya bụ identity. Eje m tụlechaa akwụkwọ enwe nke ndị Cambridge kwuru, mgbe a sị na ohere adịrọ na m ka arapụgodi ịbịa lụtụwa aka n'ụfọdụ ụmụ ihe ndị akwụ, mana eji m aka na akwụkwọ a ga-agasa agasa, onye nweta unu enenezie ya. Ka njekere wee fụ ihe ogwe nwanne anyị nwoke a na-akpọ Chinemere m ahụcha ọgụ, o nwere ihe okwu, o wee na-ekwu na mgbe gboo na ife eji makwa n'onye Igbo anaghị eli sọsọ ya. Ndị Enugu Ukwu nwee inu ha na-atụ, abịa sị na Enugu Ukwu ji asọ mmiri azụ ibe ha. Kedu ife ọpụta? Ife ọpụta na onye taburu omegịnị onye nwanne ya. Ife ahụcha ọgụ nwanne anyị na-ekwu na ife eji malụ ndị Igbo bụ onye Igbo, and onwego onye kwulie taa nọọ obodo na-azụ nwa. Ndị Igbo na-enwe echiche ife gbasara mmekọ ọnụ, iyara na-eri sọ gị, iyara otu ekeresimesi na felu, ọ bụrụ iru ejegoro akpa rice 5 dọ ebe gị, gbachie geeti, gbachie ụzọ, ndị agbata obi gị a na-ene gị na-anụsi isi. Ọnya bụ inwe echiche ife gbasara obodo, ka obodo ga na-agbakọ ọnụ wee na-emekọ ife ọnụ. Maka na ahụcha ọgụ nwanne anyị na-ekwu na ọ bụrụ na anyị na-eme otu a na mgbe gboo, na onye ọbụla na-eme otu a bụ onye a na-asị na ezigbo mmadụ, na onye a bụ ezigbote onye Igbo. Dimitri van der Basselia, onye ọcha n'obodo a na-akpọ Holland, o nwere ife okwu na nchọpụta nke ya nwa mere. O wee na-akọwa na ife ndị Igbo ji amalụ onwe fa n'ife gbasalụ njirimara bụ ife gbasalụ asụsụ ya na ụdị omume na ụdị ifefe a na-eme. Ekwetara m na nke okwu, mana nna-asị na ọ bụrụ sọ abụọ a na-enwegasịrị ife ndị ọzọ eji malụ ndị Igbo. Maka ife anyị na-achọ kịta ka anyị guzo, ka anyị wube ife eji malụ ndị Igbo. Mgbe echekwa wee lụtụ aka, enwe ụmụnne anyị ndị Igbo, Ani Sonia, Ome Sonia, Nwankwọ Sonia, Fabia na-akọwa ife bụ kedu ife eji malụ ndị Igbo, kedu nke fanwa kwuru. Fanwa wee na-ekwu na onda kwadokwalụ na onye Igbo bụ onye na-elota na-eme ife ka ọ ga-esi dịrị obodo ya ebe obi mma, nya kọmuniti ebe obi. Melụ ndị Igbo ji na-asị na mmadụ mee ife asị na ọkwa alụ, ọkwa nsọ anị, ọkwa ajọ omume. Ọkwa ndị awụ ndị wee kwuo onu wee sị nọọ ife ndị a ọ ga-abụ emechazi ya afọ onye na-eme ọfụma bụ nwanne n'obi na ndị ebe obi asị na onye a bụ ezigbo mmadụ, onye nke a bụ mmadụ. Nya bụ na onye a na-eme ife achọ. Anụnụ nekwarụ na akwụkwọ nsọ Mark nwee ka o si wee kwado echiche ndị a. Maka na Mark sị na ị ga-afụ
mmadụ ibe gị agbata obi gị n'anya ka isi wee fụ onwe gị. So ka unu wee fụ na tupu ndị ọcha ewetara anyị akwụkwọ nsọ na ndị Igbo ebidogoli wee na-eme omume gosi na mmadụ ga na-akpachapụrụ agbata obi ya anya. Anyị na-agakwa n'iru, anyị wa na-asịzi nchọpụta niile anyị megasịrị na ebe niile alụgasịrị aka, o nwere ife achịkọtaziri ọnụ wee sị kwuo na ọ bụ ife a ka onye Igbo ga na-eme, ọ bụ emume a ka onye Igbo ga na-eme, ọ bụ nri a ka onye Igbo ga na-eri, ọ bụ ụdị efe a ka onye Igbo ga na-eyi, ka e wee sị na onye a bụ onye Igbo, bụ ife a kpọrọ Igbo cultural values. Tupu a na-aga n'iru, o nwere nchọ ka m kọwata ebe a. Onye na-akpa aka n'igwe, ị nwetago vidiyo m? Enye gị vidiyo? Ị nwere vidiyo ị ga-akpọ? O nwere vidiyo nyefa ka anyị gị, enyere gị ya? Oke, ọgwụ a ga-agbụ ya. Mgbe achọrọ m ka ị kpọọrọ m vidiyo, o nwere ebe njelụ akwamozu izu ụka gara aga, mgbe batawa afọ juo anya, mgbe asị ka unu solu m nene ife a, oriro nne, ịdịgo ngwa tinye ya, o mewego nke dorime. O nwere ife a na-akpọ dorime, ọ na-eme nke a mere n'izu ụka gara aga. Ọ bụrụ mmadụ ji aka m see, ọ bụrụ mmadụ see, nenene ya. O nwere volume. Ebe a nwere volume, mana nwee ifu n'ụfụ. Ife a bụ ife a na-abụ ụmụ ikolobịa na ụmụ agbọghọbịa eje ife a na-akpọ night club. Enwe ife a na-akpọ dorime. Dorime bụ ijide ego, nwee mmanya a na-elesi oke ọnụ, igo onye enwe ka esi akwa ili agwụ bufe ewetara gị mmanya ahụ, a na-anọgide weta ya ka esi akwanyere ogwu otu a. Ndị anyị fụ na ebe anyị ji akwamozu nnọọji nwoke. So anyị na-asị ọkwa na ụmụ ife ndị a ka ha na-ekwu, maka na enwe ndị na-eto eto nọcha ebe ahụ fafụzi ụdị ife ndị a. Kedu ife ga-eme? Fa achọwazi aka afa bata ego wee jee mee ụdị ife a. Ọkwa na ọlụ dịla anyị nwa ndị na-agbasa ozi, ndị okenye, ndị nne na nna, anyị fụ ụdị ife a ka anyị mee gịnị? Ka anyị rọọ ọnụ anyị aka. Enwere ike ebido kịta, tupu kịta wee ruo mgbe a ga-agba ekeresimesi. Nke a dị ọ dịgo n'ịntanetị, maka ọ bụrụ nsọ m sere, ndị ọzọ sekwa. Onye ga-akwazi ozu kịta o mee gịnị? Asị na a ga-eme dorime na bọsọ ọkwa papa ya, bọsọ ọkwa mama ya, bọsọ ọkwa nwanne ya na-eme dorime. Anyị na-ekwu na ọ dọrọ mma. O nwekwa ife ọzọ, mana ejiro m nyawa onyonyo. Eji m aka na ụfọdụ n'ime anyị afụgo onyonyo a. Onyonyo a nwere mgbe ọ pụtara ebe arọ anọ gara aga, ife ndị ọga na-akpọ trend. O trend ebe arọ anọ gara aga. Ụmụ obele nwa afọrọ ya na onyonyo n'ịntanetị, ọ nara agụ akwụkwọ. Asị ya ka ife menụ, ọ sị ọ na-eje ịgụ akwụkwọ maka gịnị? Ndị gụrụ agụ, kedu ife ha gụta? Onye na-ajụ ya ajụ wee na-ajụ ya ka ezi ife na chọrọ ime, ọ sị na ọ bụ na a ga-enyere ya aka kpọpụ ya. Asị akpọpụzia gị ka ije mee gịnị? Ọ sị na ọ chọrọ ije mee gịnị? Onweghị leta onyonyo a, ọ sị na ọ chọrọ ije bute ike. Ọ bụrụ hustling, na ọ chọrọ ije bute ike. Unu amakwa nke a na-agba ibute ike? Unu anụnụrụ ya? Ife a na-agba ibute ike o, ọcha egbuo, ọchalụ egbuo. Na ọ chọrọ ije obodo oyibo, onwe ife ọnwụ na ọma ọ ga-eme, o jee mee ya ka o bute ego. Ebe anyị na-alụji aka kịta, anyị na-ekwuzi Igbo cultural values. Kedu ife bụ ejiri mara ndị Igbo? Nya ka anyị na-ekwu, nya ka anyị na-akọwa kịta. Anyị akọwago ife anyị nere n'onyonyo, ọ nyaghị ejiri mara ndị Igbo. Nwatakịrị si na ọma agazi skuul na ndị gụrụ agụ enwere ọrụ, na ọ chọrọ ije bute ike, ọ ya bụ ojiri mara ndị Igbo. Ka anyị na-agakwanụ n'iru, ife anyị na-akọwazi kịta bụ kedu ihe eji mara ndị Igbo. Nke mbụ, onwego onye kwuru ya taa, ife eji mara ndị Igbo wụ ndị Igbo na-atụ egwu Chukwu. Anyị na-atụ egwu Chukwu. Mere anyị na-aga ọjị na-ekpe ekpere, anyị si Chukwu okike abịa ama. Nna mụta nna m, afọ m ya, echekwudo m ya. Mgbe ahụ maka ịma ha ma tupu ndị ọcha eweta ụka, ife ha na-eme bụ ụfọdụ bịa na-akpụ ya alụsị, ọ bụrụ alụsị ka m si ghọta. Ibe na obu ya nka dị.
o nwere ife o dobecha ọ bịa lụọ ife agwụrụ ya awụ ọ bịa pịtachacha osisi ife ọ na-akpụ ya bụ okpesi o dobecha okpesi n'anya anyị egbuo anụ gbuo ọkụkọ o jee n'okpesi ọ tasa ọbara ọ tasa abụba ọ na-asị Chukwu na-eke gọzieri ezinụlọ ya gọzieri ya ndị ikwu na ibe anụnụ nwoke anakwa egbu mmadụ ọ nara akọ nsị ọ nara akọ aja nwere nke ife ọjọọ na-eme ọ nke fama tupu ndị ọcha eweta ụka so ife anyị na-ekwu bụ na a ga na-enwe ka anyị ga-esi wee mee ka anyị wee dee ejina na awụcha nwa arụ mmiri gbalụọ achọzi iwusi mmiri wusie ma nwa anyị ga-atụle akwado mụnwa na ebe a kwadoro na enwere ife omenala ndị Igbo na-eme dị mma si dobe ya ọ dị mma kedu ife bụ ife ndị omenala ana m atụ nzu ebe a nọ ana m atụ nzu okenye na-atụ nzu ana m afụ ọ na-atụ nzu ọkwa Reverend Fada ọ na-atụ nzu mana ndị be anyị onwe oji nwoke bịa be m na Lagos mmadụ akpa afọ unu ga-amụ ya so anyị wee nọkọ vidiyo ya dị n'ịntanetị anyị nọkọ a na-eme ihe ịga ọjị na ka m wepụta nzu ka atụọ afụnụrụ m ebe nwoke a na-agba ọsọ in my life nwoke a wee gbapụ nya nzu wụ chọk na ọ na-egosita ife dị ọcha obi ọcha ka anyị wepụta nzu ka atụọ na ọ gbafere ọsọ ana m akwado a ga na-aga ọjị ọkwa ọjị ka anyị ga ọkịta atọ ọjị a ga na-aga ọjị mana ụfọdụ ndị Igbo bịa anaghịzi aga ọjị asị gị na ọ dị fetish kedu ife dị fetish na ịgọrọ ọjị ebe a nọ nna m wụ nke ọ na-adị nwugo onu mpụta n'ụtụtụ jee n'ili ya ntụo ya afa si ya nke ọ na-adị kede n'ezi udo abịaghị ịtụghị afa maka na onye ọcha biko nkwuo nke a ndị fada erigwe ebe unu etigwara m ihe ndị fada pụtasị anyị St. Teresa St. Anthony St. Francis St. Agnes ịbịa na ụmụ akwụba anyị ụka anyị nwere na ya ọkwa anyị nwatụrụ ego lụọ ụka St. Teresa ga a na-akpụ ya mgbe sị ha na m ekwe eze agwa Katọlik ka eze maka nke ọ na-adị dị asọ ke maka nwa ọrụ oke ka ha dị asọ onye ọcha nọ nso be Chukwu ndị ọ maalụ ụmụnne ya ka ọ maalụ onye zudowu ọ na nwa nọrụ Chukwu nso na-ayọ ayịyọ orote ezudo nọ na vileji ọ mara onye mmụ mana nke ọ na-adị nze nwa ọrụ okeke nna m eduzi ife agwụ ha maara anyị so ana m apụta n'ụtụtụ ntụwe ha afa so ihe m na-ekwu na akwado m ụdị a ihe a bụ ihe a na-akpọ customs ọ bụrụ ihe ọjọọ rapụrụ ihe a na-agwa anyị nwere ihe ọjọọ dị na ya nwere onye anyị na-egbu ka anyị na-agakwa n'iru akwado m mgbe anyị pe mpe mgbe anyị bi n'Aba enwe mgbe arụ adụrọ m mama m wee duru m wee si Aba anata Enugu Ukwu wee duru m wee jee na nke mgbe ahụ apụta asị na ịmago omenala na a ga-eje na nke dibịa mkpọrọgwụ ka ife akpọrọ ya dibịa mkpọrọgwụ ịba n'ime ọfịa kata afịfịa ndị ọcha na-elesi anyị ọgwụ pharmaceuticals kedu ebe esi eweta ife anyị na-aṅụ n'ọgwụ ọrọ n'ime ọfịa ọrọ afịfịa ọrọ kemikal ewepụtachara n'oisi mgbe anyị pe mpe apụtasị gị ka eje na nke dibịa mkpọrọgwụ bụ ndị na-apụta mmalụ ka ife a ga-eji mechi gị ọnya agba gị ọkpụkpụ gwụọ gị ọna mana apụtazi asị na dibịa wụ ihe ọjọọ na dibịa ga-ana ka dibịa ga-esi na dibịa ya ana dibịa ya anaghị dibịa na-enye nsị dibịa na-agwa oke ite dibịa na-agwa ibobo nke a ga-aka m adịrọ gwara m na nke ahụ anyị na-agakwa n'iru ife gbasara njirimara anyị ekwugo ịtụ egwu Chukwu nke mbụ nke abụọ ndị Igbo na-aza afa Ndubuisi bụ ife niile kedu ife Ndubuisi niile onye na-aza Ndubuisi gosi na ị ga na-akpachapụrụ ndụ gị anya na ndụ ndị ọzọ ndị Igbo ọbụrụ anyị amụrụ anyị n'iji na-egbu mmadụ ka ife anyị na-afọzi kịta unu ga-elota na obodo anyị nọ na Anambra mgbe a na-eme EndSARS unu elota EndSARS o nwere mgbe anyị fụrụ egbupụrụ onye polisi isi anyị nene ụmụazị ewere isi anyị egbupụrụ na-agba bọọlụ ọnya bụ njirimara ndị Igbo mba o nwekwa ọzọ anyị fụrụ nke a mere nso a anyị fụrụ ebe enwere ife mberede okporo ụzọ nnukwu moto bụ mmanụ na obere moto gasị
nwee ka ha si wee nwee mgbọrọdọ okporo ụzọ ozu mmadụ dọgasịa n'ala. Iwe na onyonyo a ọ dị n'ịntanetị, ndị mmadụ ji bọket ha bịa nyofee ozu wee jee na-eko mmanụ. Nya mmadụ dị ndụ enweghịzi ihe ọwụ. Ụfọdụ nọ ebe a na-ese foto. Ọnya bụ njirimara ndị Igbo. Mba, ka anyị na-agakwa, anyị wee na-ekwu na ihe eji mmanụ ndị Igbo bụ sanctity and respect for human life. Ka anyị na-agakwa n'iru, kedu ihe ndị ọzọ anyị na-afụgasị mgbe ọbụla asị na ndị nwa ndị cult a na-egbu mmadụ a na-abọkasị. Enwe mgbe ị ga-afụ ifụ ndị asị na ndị na-atọ mmadụ tọrọ ha abọkasị ha na-ele anụ mmadụ. Enwe nke nnene n'izu ụka o nwere redio steshọn a na-akpọ Authority FM na Nnewi. O nwere nwaanyị jee na steshọn ahụ wee na-akọ ka ndị ntọsi wee tọrọ ya. Amara m ma eziokwu ma asị, mana egosi ụfọdụ afụghị ya. Nwaanyị wee na-akọ na ebe anọ nọ atọta ndị mmadụ anacha ụnụ ego ebidozie bọkasịba anụ na-ele na ndị mmadụ na-abịazi na-ego anụ mmadụ. Ụfọdụ bịa sị na achọrọ isi mmadụ ka esi ego isi ewu, na achọrọ m paatị nka. Ọnya bụ njirimara ndị Igbo. Mba, ọkwa alụ. Ka anyị na-agakwa, kedu ihe eji mara ndị Igbo? Ịkwanyelu ndị okenye ugwu, ịkwanyelu mmadụ ibe anyị ugwu. Ndị ọcha na-akpọ ya respect for constituted authorities. Adịje na akwụkwọ nsọ, dị na akwụkwọ nsọ. Akwụkwọ nsọ sị gị kwanyere nna gị na nne gị ugwu ka ị wee bie ogologo ndụ. Ọ dị na akwụkwọ nsọ na Exodus. Kedụkwa ọzọ akwụkwọ nsọ gwakwara anyị n'akwụkwọ Romans, onye ọbụla rube isi, rubere ndị na-achị achị isi, maka na enwere ndị ọchịchị ọzọ Chukwu wetelụ na-abụrọ nke Chukwu yiwelụ. Ọ ife eji marụ ndị Igbo. Ị na-akwanyelụ ndị okenye na mmadụ ibe gị ugwu, ị na-akwanyelụ ndị na-achị achị ugwu, ma ọ bụ na unu lụọ na obodo unu, ndị na-achị unu n'obodo, ma ndị na-achị na gọọmenti, asị gị rube isi na onwere onye na-achị achị na-abụrụ nke Chukwu yiwelụ. A na-aga n'iru, kedu ife eji mara anyị ndị Igbo? Amaala anyị na anyị ama na-echesa ọsọ maka onwe anyị. N'oyibo akpọrọ ya selflessness. Mmelụ na ịpụta enwe ihe dịka ụmụnna, ije n'obodo ọbụla ndị nwe ụmụnna, maka na a ga ha anata Krismas emewe mitin ụmụnna, emebe nzukọ ụmụnna. Ọ na nzukọ ụmụnna ka ụfọdụ na-apụta kpọọ Okeke iwekwa n'ọrụ ngwa nna Legọs nduru gị bịa ma ị na-aza aga skuulu, ị ka akwụrụ ụgwọ akwụkwọ, ngwanụ cheki na ego ụgwọ akwụkwọ ya ka m kwụọ. Ọnya bụ na onye agha na nwanne ya na-aga ikpụlụ ibe gị. Ọnya bụ ife gbasalụ ịgba bọyị, mana biko nụ ka anyị yọọ ayịyọ. Amụta m nke ọfụ tupu m mụta ya ebiga akwụkwọ a, ka anyị niile na ebe a kpebie na anyị ama na-akpọzi ife anyị na-eme ịgba bọyị. Maka a sị na ife mee na ụfọdụ ụmụazị a na-aza ekwe aja agba bọyị, na ọ na-eme fa na-efi fa nara ka ga esikọwa ya n'Igbo. Isi na fa na-agba bọyị, ọ na-emefa mmụọ fa na-ada na ife a ga-akpọnwe ịmụ ọlụ si akpọzi na ịgba bọyị. Mana ọkwanyanwụ ka a na-ekwu, a ga na-atara anyị na-akwado ndị mmadụ n'ụlọ na-eje na-akwado obodo. Oge agwụgo. Okay, sorry. Ngwa ka m gbapụzi anyị ọsọ. Anyị na-ekwu okwu mmadụ inwe ezigbo agwa nke a sị n'ezi afa ka ego. Enwe nke a na-akpọ mmadụ ihe ọbụla ị na-eme lụọ ya n'isi. Enwe nke a na-akpọ ndị Igbo ị na-enwe obi ike na-emesi ihe ike. Ndị Igbo na-emekwa ebe ọ bụla ị nọ ị na-analụta ụlọ. Ọnya bụ nke a na-akpọ akụluo ụlọ. Ndị Igbo na-eme ihe gbasara ezinụlọ. Ndị Igbo nwere eze. Unu ekwesịna na asị anyị Igbo enwe eze. Igbo nwere eze maka na asị ndị eze na-asị na onye fee eze ichie elu ya. Ọ bụzịkwa onye fee eze elu ya, maka na ya na-ejegbu eze. Ife eze ichie elu gị. Ndị Igbo ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi na-emekọta ihe ọnụ. Biko nụ ka m gbapụ ya ọsọ pụọ n'ebe a, maka na nke a bụ nke mpaghara izizi. Nke mpaghara abụọ a chọrọ ikwu bụ ihe gbasara ndị na-agbasa ozi na anyị nwa mmadụ. Kedu ife anyị ga-eme wee na-enye aka ka asụsụ Igbo na-aga, omenala Igbo na-aga. Ebe m gbadokwalụ n'ụkwụ bụ na ka m jọsụ kapịa ya ọnụ. Ife a na-ekwu bụ na ndị na-echi onyonyo ma anyị nwanwụ ndị nne na nna nọ n'obodo
na anyị ga-enye aka ịfụ na ife niile anyị kwuru eji malụ ndị Igbo n'ọnya bụ ife anyị ga na-egosi ma anyị nọ na redio igwe na-ekwu okwu ma anyị nọ na nke a na-akpọ TV o ma anyị na-ede ede nọọ ife ndị a ka anyị ga na-akwapụta na-eme ka ụmụnne anyị na ụmụnne anyị ha na-afụ ya. Nke dị ka ibie wụrụ na ọ bụrụ na ibe na ebe ị na-arụ ọrụ ọwụ na ofu nkeji ka ị na-enyebu ihe gbasara ihe Igbo gbatikwu onye obere ọnya ka anyị na-ekwu ana unu na-asụ si asụsụ n'oke sụpịrị si na-agbalịkwa ihe ndị a na okwu Igbo. Ka m gwazie nke ikpeazụ bụzi ebe m ga-emechi akwụkwọ biko ama na oge agago. Kedu ihe m na-ekwu ka eme? A na-akpọ ndị ụka na ebe a na-enwe ndị mkpọpụtara mmakpọ afa mmadụ dịka Bishọp Godfrey ọ nọ Enugu, Reverend Samuel Ezeofọ ọ nọ Anambra, Bishọp Emmanuel Chukwuma ọ nọ Anambra. Ndị a na-eji ebe ha na-agbasa ozi n'ụlọ ụka wee na-ekwu ihe gbasara ajọ ihe n'obodo. Biko ndị ọzọkwa tinye ọnụ wee na-eme ihe ndị a na-akpọ ndị a na-ejere obodo ozi ọ dịzịa ka ha na-azị ekwutewe a na-ayọ ha biko ka ha tikwu ọnụ n'ihe a na-eme. Ndị na-achị obodo nwekwara ọrụ dịịrị ha. Nke a bụzi ihe ndị unu ga-agụ n'akwụkwọ, ohere adịghịzị iji ma n'afọ nke ọ na-akwụgharị m n'akụkụ. Ezinụlọ ga-enye aka nke ka mkpa a na-aza agụ ụmụ anyị afọ Igbo. Ịmakwana ka nke ọrụ unu nkọchazi akụkọ a mmechie ife afọ oyibo akpọ m Michael mgbe mpempe mgbe were Michael wee gaa praịmarị gaa ọta akara mana oluzie mgbe m bịazi mara onwe m ka onye Igbo mkwụsị ịza Michael mana ọ dịgo n'akwụkwọ m nzabazi Uche mana obodo oyibo mgbe enwe m akwụkwọ ike ihe a na-akpọ akwụkwọ ike ndị obodo Britain maka ụmụ m na nwunye m bi na Britain enwe m akwụkwọ ike ha mana ịbịa na akwụkwọ m na Naịjirịa nye akwụkwọ ike m nke Naịjirịa enwere Uchenna Michael. Ije na akwụkwọ ike m n'obodo Britain enwere Michael Uchenna. Kedu ihe njiza Michael? Ịma mgbe anyị ji obodo Igbo ọfụ elu m na-aza afọ ọcha afa ndị ọcha ife a na-aga ọkwa ya ka eji m obodo Igbo ọnwa Septemba gara aga akwụkwọ ike m ahụ emebigo nya ọ gwụchago mgbe eje ka m gbatị anya ha wasị m nweta akwụkwọ ike m nke Naịjirịa wee weta onye ọcha wee dowe nke Naịjirịa Uchenna Michael wee dowe nke be ha nke anyị bụ m izizi gwụrụ agwụ Michael Uchenna onye ọcha sị nọ ya wọk na nje weta akwụkwọ ka ha na-abụ wee affidavit gịnị akwụkwọ. So kedu ihe njekwu ihe a ka anyị bido n'oge enwere ihe dị rọng na ị na-aza afọ Igbo efuna na mmechi a na-ekwu okwu ekike ka mma na m ga-abịa taa mgbe ejekwata efe unu na-anya n'akwụkwọ nke enwere foto m tinyere n'ime ya a na-amụ m wee tinye ya arọ gara aga ndị Oxford University kpọm ka m bịa kwuo okwu na ihe gbasara ka ihe bụ taịtụl na Igbo echichi ihe gbasara echichi na Igbo mgbe esi be m ebi m na Greenwich Charlton wee yiri peteri unu ma ihe bụ peteri wee kwado ka onye Igbo wee banye tren banye ụgbọ oloko o wee bugide m wee pụta unu n'anya foto ahụ ọ na Melbourne station ka m nọsi ya ịfụ m identity m ihe niile wu onye Igbo ndị mmadụ wee na-ezu m ka gịnị na-ese foto bịa na-ese foto onye ka ewu ma ndị ọcha ma ndị Igbo unu afụrụ ya na anyị kwesịrị ka anyị na-egosi na ewu ndị Igbo ebe anyị nọ o nwere ihe na-emenụ bịa bụzikwalụ nke Naịjirịa ije Abuja ndị be anyị Igbo gburu na-atụ ha ụjọ ụfọdụ ịkwado ka onye Igbo na-atụ ha ụjọ maka gịnị anyị na-emezi ka ndị ohu anyị na-asị na ihe ndị a adọrọ mma biko nụ maka ohere ka m kwụsị na ebe a daalụnụ Celebrate him, celebrate him. Thank you so much. Dalurine. Thank you. Chief Dr. Uche Nworah. Thank you very much. You did justice to that subtopic. Dalo, Dalo. Thank you. Thank you.
Kai Naduziana. Kone Kuoku Ka Sa Ikemo Sarabobata. He is member, board of directors, Sapiencia International Media Center Limited. Sir, please. Sa Ikemo Sarabo. Kifel Nanya, can let's celebrate you. Because I call it thank you very much. All right. It's time for our panelists to mount the stage. But then we'll take it one at a time. I want to invite Reverend Father Pius Kenechukwu, doctoral research student on multi-sector communication, St. John's University, New York, USA. He's going to be taking a citation on one of our distinguished panelists, Chief G-U-O-K-K-O-O-N. Father, thank you. A round of applause for him, Biko. Thank you so much. And let me stand on the existing protocols. I'm here to perform a big task, though it may look simple, but it's indeed a big task. I'm here to do a recitation on Chief Dr. Sir Godwin Obaka Okeke, M.O.N. Nworah. To 1962. After his primary education, he went for his secondary education at Community Secondary School, Nobi, from 1963 to 1967. After that, still in 1967, he had a training on citizenship and leadership at Ogo, Eastern Nigeria. Also in 1991, Chief Okeke got a diploma of merit from Anam Poly, Oko, and a certificate of honor from the University of Nigeria. Because he wanted to further his educational career, he got his doctorate degree in 2008 from Nnamdi Azikiwe University, Oka. Chief Okeke is not just interested in education, but he is also